Joe Igbokwe is an Igbo politician that based in Lagos, but never allowed his people to play the good politics. Or a politician believe much na ndị obodo owu ndị ofe mmanụ. Or a politician na-achọ ka ihe niile shie n'aka bido ma shie n'aka bee. Or a politician na-achọ nke ihe nini. Ọ chọrọ ka enwere ike favor ndị Igbo. Joe Igbokwe wụ a Lagos-based politician. Mgbe ụlọ ọhụrụ ebe ndị Igbo nọ na-ekwu okwu banyere ka a ga-eji mechie nke ndị Igbo, ya fụta dịka onye gọọmenti na-achọ use against his people. Bịa kwukwu otu ma ọzọ, ọ nọteela aka na Lagos, ọrụ with ndị Lagos steeti, mana taa ọ fụtala bịa na-ekwu okwu sị ndị ọchịchị anyị ahụrụ echeghị nsọwụ ndị nwere ike imefu obodo adị mma na mụbele ndị ga-eme obodo adị mma, which made against her o promote weje for years. Ndị Igbo a na-akpa ya sị lọghachi lekwa ụzọ a ga-esi gaa ya dị mma. Ya fụra bịa kwuo edeela akwụkwọ, dekwa akwụkwọ ka gbasara Biafra, dekwe mgbe ya dị obere mere ka kọọ akụkọ niile akọrọ na ndị Igbo na-eji basketi gị achị ya akwa ha niile na ya wụ onye maara ihe kwesịrị imeri. Joe Igbokwe na ndị Igbo nọ na Lagos na Nigeria, even na Anambra State oshi, a na-emema agree because of his own ideology. Joe Igbokwe taa labịa kwuo sị na ụgbọala ya na ya nakwa eji ike move because of cost of fuel, na nwunye ya gakwala ahịa jee zuo osu na nnu na ndị ọzọ hụ otu mechiri dị, na ọ ga-arakwa ahụ imekpa obodo Nigeria. Ndị okenye na-ekwu na ihe nwata nyugoro n'elu gaa ịhụnị, okenye ga-anọ n'ala hụ ya tupu nwata ahụ hụ ya. Joe Igbokwe na ndị Igbo for very long time a na-ekwu ime agree because of the way oshi na-ekwu okwu banyere ndị Igbo maka position ya nene na ihe ọ na-erite na Lagos steeti. Ọ wụrụkwa na ọ fụrụ taa sị na ihe ya na-ekwu kwa ka ya kwuma ndị Igbo. Achọkwara m igbu unu sị ọwe politician belivuru na ilejulole ya riele aya dịla oke. Ihe ọ na-ekwu nwee taa wụ na nghọta nke mmụọ na o nwetebele ihe ọ chọwa shite na gọọmenti ya. Ọ wụ onye na-agwa anyị n'afọ abụọ na ole gara aga sị onye ọbụla na-evotu ndị ọchịchị a adị mmadụ ọwụ na ndị ga-enye anyị mere ile anyị chọrọ. Taa ụnụ ahụ na Sadiq o nwetebere. Unu chedekwesị mgbe Fani Kayode jere Abuja during Buhari enye red carpet, Joe Igbokwe mere protest sị why ihe nwa gata ahụhụ enyeghị such recognition. Abịala onye si na pati ọzọ nye red carpet because of one or two things o kwuru ma o mere. Right ya nke ọ na-adọ, ọ na-achọ nke ya, mana ọ bụrụ ma ochie n'obi taa fụta ya bịa na-ekwu ụdị okwu na-aghọtasị ihe ehi ndị Igbo nọ na-agwụ ya for long na ọ dịla mma. Aga m asị ndị Igbo gbaghara ya, mana aga m ejikwa otu aka che irunu ka ụnụ ghọtasị Joe Igbokwe wee onye sekpuru n'ala na-ekere Chineke n'eluigwe na-efe aka maka ejijere Nnamdi Kanu, na-celebrate the arrest of Maazị Nnamdi Kanu, na-asa a ga-egbu ya egbe, a ga-eme nka. Mana taa ọ ghọọla ihe ihere na Nnamdi Kanu taa wụ onye a na-celebrate in the whole world. Nnamdi Kanu taa wụ onye ama ama. Mana achọrọ m iyi onye ọbụla wụ onye Igbo sị ọ nwụrụ ma nwoke ụfọdụ yọọ ndị Igbo nọ gbaghara ya. Mgbe anyị nọ n'ụlọ anyị na-agụ Baịbụl, chọọchị ọbụla a ga-agbalele gị sị nwere nwaada mebiri ọkụ nne ya, mana ụbọchị ọ lọtara o chesa aga anabata ya. Nne ya gara jee kpụọ ọbịa shie n'ime ihe niile celebrate ya sị nwa ya anaghị furu efu ọ lọtara. Igbokwe nwanne anyị nwoke o kwesịrị onye anyị kwesịrị iji aga mba
mana otu ọbụla o siri dịrị ndị Igbo ha ọlatara n'abalị anyị ji asị ka ọ wụrụ na anwụnta mgbe anyị chọrọ ime udo. Ọ wụrụ ma ọ fụta bịa yọọ ndị Igbo sị anyị aghọtala m ehi anyị na-ara ekwu, anyị ga-abakwala otu ọgbọ anyị nwanne onye ma echi ọwa ha mmadụ n'ala Igbo. Onye ọla onye Igbo lere vidiyo na nke a biko taa gbasaa na ojie tag anyị ya to him, share ni vidiyo, mee ni comment ka anyị mara anyị ga-eji bịa ghọọ n'otu ma kwuwe with one voice. Udo dịrị nwoke ma dịrị nwaanyị.